Igbo nwe mmadụ ya gazie anyị agba ọzọ ka okwe n'akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke tata. Nke iri agaghị enyecha white money ego n'aka dịka ihe emume Big Brother bịara na njedebe. Ọmarịcha nwatakịrị nwoke Igbo ahụ a na-akpọ white money dịka ọ bụ ya bụ onye nwetara mmeri na anya bụ ihe emume Big Brother, mana ozi na-eru anyị aka na-ekwu na ndị chịkọbara anya bụ ihe emume Big Brother ekwugosio na ọ bụ eziokwu na ọ bụ white money bụ onye tụrụ ugo na anya bụ ihe emume, mana agaghị enyecha ya ego ya niile ahụ n'aka na o nwere usoro ndị ọzọ a ga-eji wee kwụcha ya ụgwọ ya. Nke itoolu, onye isi nchụaja na ụlọ ụka Christian Praying Assembly bụ Reverend Emeka King bụ onye nke a mara ikpe ọnwụ dịka isunye ndị na-eso ụzọ ya ọkụ mgbe gara aga. Ọ nọrọ na n'ụlọ mkpọrọ wee zigara ndị ụlọ ụka ya nakwa ndị na-eso ụzọ ya ozi ọma. Nke asatọ, ezinụlọ Ọnwụkwechukwu bụ onye nta akụkọ ahụ bụ onye nke ejiri okwute tugbuo dịka a tụgburu Stephen n'akwụkwọ nsọ. Ya bụ ajọ ihe bụ nke mere na Okene nke dị n'ime Kogi steeti abụrụ na onye nke ndị nwe ya kwuru na elie n'ozu ya. Nke asaa, onye okwu ndị APC na mba Lagos steeti bụ onye nke a na-akpọ Joe Igbokwe. O mere ka ọha na eze mata mgbe ọ gara n'ọha nta akụkọ ya were kwuo na ndị ahụ gbara ụlọ ya ọkụ na Nnewi abụghị ndị ọzọ ma karịchaa ndị IPOB. Ọ gara n'ihu wee na-alụ ndị IPOB aka ọjọọ na o nweghị ndị ọzọ gbara ụdị ajọ agwa ma ọ bụrụ na ọ bụghị ndị IPOB. Nke isii, ụlọ ọrụ ndị DSS abụrụgo ihe nke repịara erepịa n'ime Anambra steeti. Ozi dị otu a ruru anyị aka site na Anambra steeti bụ mgbe ụmụ ikorobịa amaghị ndị ha bukechiri ihu were iwe oke wee gasue ụlọ ọkụ mgbe ha mere ngagharị iwe were gaa n'ụlọ ọrụ ndị DSS gbagbuo ọtụtụ ndị ọrụ ha ma sunyekwa ụlọ ọrụ ha ọkụ. Ha kwuru na ihe iwe ha ji wee kpaa ụdị agwa bụ ndị gara sunye ya bụ ụlọ ọrụ ọkụ. Ha mere ka ọha na eze mata na ha ekwugo ya na mgbe gara aga na ha achọghị ịhụ ihe ọbụla bụ ọkọlọtọ Naijiria nke a na-akpọ flag n'onu bekee na mpaghara ọbụla dị n'ala Igbo, na ọ bụ iwe ya ka ha ji gasunye ụlọ ọrụ ndị DSS ọkụ. Nke ise, uru adịghị n'isi azụ. Nke a bụ maka ọghọm dị na ọgwụ ike ahụ a na-akpọ mkpụrụ mmiri nke ụmụ ikoro na agbọghọbịa anyị were aka wụnye na ya. Ọghọm dị na ya bụ mkpụrụ mmiri nke mbụ, ọ na-ebute ọbara mgbali elu. Nke abụọ, ọ na-eme ka ụbụrụ ghara ịchịkọ ọnụ onye ahụ na-eche echiche onye ara. Nke atọ, ọ na-ebute ụra aga n'anya. Ọ bụ ndị ihe gbasara ahụike dị n'aka mere ka anyị mata na ọtụtụ ihe ọghọm dị na ya bụ ọgwụ ike a na-akpọ mkpụrụ mmiri nke ndị na-etonite etonite were aka mmanya n'ime ya mgbe dịka mgbe a gakwaziri n'ihu kwuo na onye ọbụla kaba arụsịala aka enwe n'ofe tupu ọ ghọrọ anyị aka mmadụ. Nke anọ, ọkụ eletrik adọgbuo na mmadụ anọ ndị na-eso ụzọ Kraịst na El Adonai Evangelical Church Abụlegba nke dị na Lagos steeti. Ya bụ ozi ọjọọ ruru anyị aka na mgbe otu onye rigoro n'elu ka ọ ga dozie ọkọlọtọ ya bụ n'ụka, ma mgbe ọ na-eme ya bụ ihe ọkụ waya eletrik dọbiri wee wụwa ndị mmadụ nọ n'ime ya bụ ụlọ nsọ Chineke n'ahụ. Site n'ime nke a ka mmadụ anọ bụ ndị were ana wee zere mmiri. Nke atọ, otu ụgbọala Sienna adakpugo n'ime oke mbuze ahụ nke dị n'Ụmụchima Ide-Atọ South Local Government nke dị n'Imo steeti. Mgbe ka ndị mmadụ jiri tie okokoko wee gbago ọsọ enyemaka ịhụ na adọpụtara ndị nọ n'anya bụ ime ụgbọala dakpuru n'ime mbuze, ma mgbe ha na-enyere ndị mmadụ nọ n'ime ya bụ ụgbọala aka emere ka anyị mata na o nweghị onye nwụrụ na ya bụ ụgbọala kama na ha nwetagasịrị mmerụ ahụ dịgasị iche iche. Ndị Ụmụchima ji ohere a wee yọọ gọọmenti steeti ka ha biko dodo gbatara ha ọsọ enyemaka na mbuze na-achọ ịchụpụ ha n'ụlọ ka ha biko bịa mara ka esi wee kwụọ ọnya bụ onye ibi wara. Nke abụọ, ndị Igbo si na ọ na-eme asịrị gụwa agbara o dewe uli ọnụ. Nke a bịara dịka Uche Mmadụ Agwụ bụ onye ahụ na-eme ihe ejije ama ama. Ọ sị gara Genevieve nna ji asịrị. Ọ gwara Genevieve wee kwuosio na nwoke ọbụla anaghị akwado ya na mmụọ na n'ịhụnanya na n'eziokwu abụghị onye nke ya. Ọ gakwara n'ihu na ọha nta akụkọ ya mee ka Genevieve mata na mgbe ya mara Genevieve na ya bụ nwatakịrị nwaanyị na-ete ofe aka aga ma nwekwa ezigbo akparamagwa ndị ọzọ nke gosi na ọ bụ nwatakịrị Igbo a zụrụ nke ọma. Ọ gara n'ihu mee ka Genevieve mata na onwe nwoke ọbụla anaghị emejupụta ihe o bu n'obi ma ọ gbanyere ya aja n'ukwu maka ịhụ na o mejupụtara ihe o bu n'obi, ya ghara onye a na onye a abụghị onye nke ya.
ndị Igbo, nke a bụ akụkọ mbụ n'ime akụkọ iri ndị ahụ gbara n'elu n'ụbọchị nke tata. A gwara m unu mbụ na Gidi bụ ugwu eze na Igwebuike na nnukwu mmadụ dịka nnukwu arụsị. Nke a mere na agwọ niile bụ agwọ kama na enwere eke nwe ọhịa. Ihe anyị na-ekwu okwu eburisi maka ezi ncheta ọmụmụ Maazị Femi Aderibibe bụ onye nke eji Kwame wee mara, dịka o mere ezi ncheta ọmụmụ ya na ngwụcha izu ụka gara aga. Ndị mmadụ karịrị bịa sonyere ya na ya bụ ezi ncheta ọmụmụ. Ihe a na-eri karịrị, nke bụ na ọtụtụ ndị lichara jee n'ụlọ mposi je were ọnọdụ. O nweghị ekpere ọzọ anyị na-ekpe n'isi na-abụghị ogologo ndụ na ahụ isi ike, ka Chineke mee ka ọ bawanye ụba na amamihe, ka Chineke nwee ike jikọọ ezinụlọ ya aka ọnụ n'ịhụnanya nakwa udo. Odogwu nwoke, anyị na-asị gị nya gazie. Igbo ndị ọma na-ege anyị ntị n'ọnụ, ọwa ebe a ka ọ kwara anyị n'ọnụ n'akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke tata. Ana m agwarịsị unu na anụ nwempi ebule satara mpi asata, ma nwamkpi butere mpi site n'isi nne ya. Ka emesịanụ.